otu jikọtara ndị ntorobịa nke Abagana na ngalaba ya na Lagos bụ AYAL n'aka mkpirisi bụ ndị nke merubere ncheta ọgbụgba afọ 25 bụ nke a malitere wee na-achịkọba mmemme asọmpi egwuregwu bọọlụ Abagana nke dị na mkpụrụ ọchịchị obodo njikọ ọka n'ime steeti ya bụ Anambra. Ya bụ ihe mmemme bụ nke a nọ n'ime ya wee nye nkwanye ugwu pụrụ iche nyegara ọtụtụ ndị mmadụ bụ ndị nke kwudosiri ike wee na-akwado ya bụ asọmpi egwuregwu nke a na-achịkọba n'ebe ahụ maka uto nke ndị nke nọ n'obodo ahụ kemgbe eji wee malite ya bụ asọmpi egwuregwu. Tochukwu ochie bụzi onye nke ga-ewetara anyị akụkọ ndị nke fọdụrụnụ. Amụma Unity Cup Championship bụ nke ewepụtara n'afọ 2000 site n'aka ndị Abagana Youth Association Lagos nke ọ bụkwa Chief Dennis Amobi na-akwadokwa ya ọfụma bụ nke atụpụtara iji wee wote njikọ aka ọnụ nyegara ebe ndị ụmụ ntorobịa nọ n'obodo ahụ ma bụkwazara nke na-egosipụta mmụọ egwuregwu nakwazi inweta ezigbo enyi tọrọ atọ ya nakwa nkwanye ugwu pụrụ iche. N'okwu ya na mmemme ahụ, Chief Amobi bụ onye akwanyere ugwu dịka onye nkwado ọkpụtọrọkpụ kọwara otu ọ dị nyegara egwuregwu ahụ ma kwezie na ọ bụ maka ịhụnanya o nwere n'ebe egwuregwu nọ ọkachasị ebe egwuregwu bọọlụ dị bụ ihe na-akpalite mmụọ ya ịdị na-akwado mmemme ahụ kwa afọ ọbụla. N'okwu ọma ha n'iche n'iche, onye meyọ okpuru ọchịchị Orumba North bụ Captain Chinonso Nwafọ retaya nakwazi onye President General Abagana Welfare Union Worldwide Chief Ben Okongwu nakwazi nna ndị ntorobịa bụ Chief Anthony Anekwe kpere ekpere ka Chineke gọzie ndị ahụ bụ ndị na-akwado nakwazi ndị na-achịkọba mmemme ahụ maka adịmuchu ha n'ebe ọ gbasatara njikọ aka ọnụ nakwa udo nke obodo ahụ. From Abagana, this is Tochukwu Ochie reporting for ABS News. Site na Aba